C'était pas Mmiri para nous, ben moi. C'est pas godon ka. C'est ka apa pour nous. Atom ko fu eku ofu na ebe nka. Ka apa pour apa. Neta nke ahụ edebere ebe a fụ na mmadụ ebi ozu n'ụlọ hịa Debi n'ụlọ ebiri ọzọ agbụrụ ọsọ maka mmiri. Ọkwa ụzọ ahịa dịsị ebe a bụkwa the same road asị from Nkwọ ọkwa ya adịghị ya adịghị niile onye fụrụ ya etu ọ dị kịta ama amazi na ụzọ dị ya due to mmiri and anyị na-ayọkwanụ ofe ahịa ka anyị na-ayọ arịa awọdụ go ụzọ before since ya ama meme ya abandon biko efụrụ ya na ebe mmadụ ya bụ ebe mmadụ ibi ya na ndị niile bi ebe a na-akpapụsị ya na ya bụ entrance esi aba na be ha dị obodo ha dị ha onwezi ha nwa apụgo apụ onwezi ndị bi here entirely na ya ka o si wee dị Dịka ya pụta ọ bụ ọfịa tozu. ihe n'ụlọ ụmụazị na-adị egbu azụ na-apụtazi ebe a na-egbuzi azụ onwe entrance esi abazi ebe a kịta ụmụazụ nozi here na-egbusi azụ ma agwọ m ihe niile nozi ebe a na onwezi ya mụ bụ oke sokwa abịa ọkụ ebe a ọ bụrụ na mmiri zoo kịta ebe niile na-eju eju ebe mmiri a na-ebu efere ya ọ ya mee ndị nna shọpụ a bụ nnukwu shọpụ ndị mmadụ mana ha na-ejiji iwe kwapụsịa bikọs ọgba mmiri ka ha dị na-ele ịfọ ya mmiri a mebisịrị many things ebe a very bad this compound here no ke bizi ebe ma ehu ma ọkụkọ ma mmadụ ebirozi ebe a ide ya chụpụ ya onye ọbụla ọ gbagbusigo ehu na ọkụkọ ndị mmadụ ewere idea amakwa na enwuru dị ebe a n'Ọkịja ahụ anyị na-asị ma emechara ya mmiri izo ya dara ụra mmiri egwube nna m mmadụ na-afụrụ ezi ihe maka onye amụ ya dị mma ama na onye amụ ya dị mma ahụ look at ụzọ awọdụ